Anambra State egosigo obi aṅụrị ha na ha ga-agba mbọ ịfụ na ọrụ mmepe ga na-aga n'ebe dịgasị iche iche na steeti a. Onye isi oche Anambra State Physical Planning Board, Barrister Chike Mmadekweme ka amata nke a n'oge o so na ndị otu ha si otu gbanụgbanụ nke anọ wee kwupụta maka ọnọdụ ịfụ na ọrụ mmepe na-aga dịka o si wee dị na ha na ndị Nigerian Television Authority NTA, ndị nchịkwa na Transinkisi Landlords Association ka anọ wee kulie ihe alụgasịrị ruru 100 arụrụ n'ogologo ụzọ NTA na Nkisi Phase 1 Housing Estate Onitsha. Onye ọrụ anyị Ejike Abana wetara anyị ozi ndị a ka anyị sonyere Ejike. Ọgbakọ ahụ bụ iji wee kpezie ihe nghọtahie ọbụla dị na ya bụ okwu. Barrister Mmadekweme kwuru na iwu steeti a wepụtara na onye ọbụla chọrọ iwu ewumewu ọbụla ga-enweta ikikere site n'aka gọọmenti. O kwukwara na ngalaba gọọmenti ọbụla na-arụkwa ihe ọbụla ga-enwetakwa ikikere ma kwuo na ya bụ ụlọ ndị arụgasịrị nọchiri ụzọ nke mere gọọmenti Soludo ji wee na-arụgharị okporo ụzọ ahụ. Ọ gọnarịrị ya bụ okwu ọjọọ nke a na-ekwu gbasara mmebi ahụ ma gwa ya bụ nwaanyị ka ọ gaa na ministri na-akwụ maka ala ma nweta ikikere ala ha. N'akụkụ nke ya, onye isi oche nke NTA Onitsha, Oriakụ Violet Nnadi, onye ahụ kwara ka ọ na-enye mkpesa nke ya, kwuru na enweghị akwụkwọ ọbụla edetara ya tupu ebido imebisi ihe ndị ahụ. Ya bụ nkwatu ụmụ ewumewu ahụ bụ ịga n'iru ime ka ebumnobi gọvanọ Soludo nke iwugharị ebe obibi nke Anambra bụrụ ebe dị mma obibi ma na-agakwa n'iru na Naịjirịa.